I like to think that a lot of women know that feeling when you're there physically, spiritually, emotionally, but yet you still feel so alone. This season of my life has forced me to reflect on a lot about love, about self-worth, about being chosen. No, not for the moment, but for a lifetime. Ndewo, keki ime n'ụbọchị nke taa. Abịagokwa m ọzọ ka anyị kwuo okwu dịka otu gbasara Tuface, Annie na Natasha. Amara m onye nke m ga-akpọzi afa nna hapụ ibi. Mana Tuface dibia emego ka anyị mata na vidio ọbụla efukwa n'ala na Annie nọ na story ya bụ mistake. Na ọmaghọ mgbe aka ya ji wee pịa wee upload vidio ife nkiri ebe fa nọ n'ebe a na-agba egwu na-aṅụkọ ịmago ụlọ nkwari na ọṅụṅụ wee na-eme enjoy na-enweta onwe fa. O mee ka anyị mata na ọ marọkwa mgbe o ji wee tinye ya mana ndị na-ekwu okwu na-aga ije na-asị asịrị emego ka anyị mata na ọkwa asị na ndị a na-abụ mmụọ anya korokoro wee jee ụlọ egwu nkwari na ọṅụṅụ nke a na-akpọ club. Yes, nke a bụ the latest story after enwechelu oge n'oge one ga-anụ anyị anụrọzi nkụtụnkụ Tuface, anyị anụrọ nkụtụnkụ Natasha, anyị nọkọtakwazi afụzia vidio ebe Tuface na Annie nọ na club enwe aṅụrị. Emekwa ka anyị mata na Tuface nọkwa na rehabilitation center na o nwee ka arụ si wee dị ya, so ọ ga-abụ nọ nnata ka ọ nata maka na anya bụ vidio etebere aka o tinyere ya n'Instagram story ya. Hi darlings, my name is Natasha. Natasha bụkwa na onye nke eme ka anyị mata na anya bụ afọ ime obu abụrụkwa ezigbo ya. Hey, ife na-emekwa ya wee nọkọta nnọọ echi ya ọchị inu stories. Mana ọ bụ na ị na-efolo Annie na Tuface, ị ga-ahụ na mmadụ na-abụ bụ ndị ekwesịghị itinye ụkwụ. Ọ bụrụ na ị bụ second wife, nwaanyị nke abụọ na alụmdi na nwunye na-agụ gị, anwụkwa na anwa kpụnye ụkwụ n'ihe gbasatalụ Tuface na Annie maka na ndị a ga-emecha na cheta azụ jee chekie history fa. Annie dị comfortable na ọ bụrụ na Tuface jee nụọ nwaanyị tụọ nwaanyị ime ma ọ nwee ka o si nwee nwa ma ọ nwee ka o si hapụ ya, ha na-abụ ka ya nachetakwa azụ reconcile ya ngwekwa ụzọ na ụzọ onye ha nwee ike isi wee nacheta maka na ndị a na-abụ ifefa kenyegoro onwe fa ha eshi ego ife karịrị ihe ọbụla ga-ese elu di na nwunye okwu. Ndị a na-aba mma nnọnwụ without each other ma nka m ga-eche tinye ya n'Igbo. Ndị a na-aba ama nnọnwụ na ọ bụrụ na fe mere gịnị na fa nọkọrọ ọnụ ha ama nnọnwụ iche ọ just obere oge fa anachetakwa azụ. All time anyị kwesịrị ịmụta na onwe mmadụ na-abụ ikwesị ịchọ ije tinye isi asụ onye na-like dị onye ọzọ etinye n'isi, enye na onwe gị nsogbu, eji n'ike gị wee banye maka na ọ ga-adị n'efu, ọ ga-abụ ihe efu. Ịghọtago? So ife ọbụla ị na-eme iwefu Tuface ebe ọbụla na ọbụla na Annie nọ oge na-ete ha aka na Annie ga-anacheta. So the good news bụ na Tuface anọjugo ebe Natasha nọ. Anyị nwa bụ na anyị na-erute for Tuface na Annie obi na-akpa anyị aṅụrị na ọ bụrụ na eziokwu na ndị a na-abụ ya bụ Tuface na Natasha anọkọzi ọnụ maka na Natasha jụọ m nwaanyị dị ime ọ mụbere nwa, o mebere 9 months oke o mebere 9 months mana a sị na anya bụ afọ ime adịrọzi anyị adị afụzi Natasha, anyị adị afụzi ma mkpọtụ ya ma nsogbu ya niile ọrụ nke anyị na-afụ. Mana ife e kwuru bụ na Natasha adịghị ime, ime ya niile bụ ime nke ka ga-eshi wee tinye ime ụgha ime ụgha. Anya bụ o ji afọ ime wee kodo Tuface wee kopia ebe anyị nọ mana n'enfana bụ anyị na Tuface anachetegị azụ a na-abọọlụ na-abọọlụ pọtụ nsogbu adịrọ. Ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nkịta si unu ka ọ dị na echi ka emesịa. Bye bye.